Isiokwu m n'abalị a bụ obodo adịghị mma na uru ndị nze. Ihe ọbụla tụrụ n'ilu n'ala Igbo wụ eziokwu, maka na eziokwu bụ ilu. Agaghị ejili ashị, ị gaghị ejili ashị tụọ ilu dịka mmadụ, dịka onye Igbo weregoro ashị tụọ ilu, ọ ga-aga. Ndị Igbo kacha tụọ ilu, ọ ndị Igbo kacha kwu eziokwu n'ụwa. Ejile m ntị onye Igbo l'obi onye Igbo gee egwu Mike Ejeagha kụrụ ome ka agụ, mana achọpụta na mgbe eze bịara sị na ọ chọrọ ichi nwa ya nke ga-anọchi anya ya mgbe ọ nwụrụ, nọ ndị nze la ọzọ setere ụka maka ha gara aga jụwa nwa ya nke ole, mana ha makwara omenala Igbo lụọ ọpara ga-awụ onye ga-anọchi anya eze ma ọ laa. Ha ga-ajụwa ya nwa ya nke ole. Mgbe a jụziri ya nwa ya nke ole, o nwere ụzọ abụọ, ya họrọzie nke ọ chọrọ. Na obodo adịghị mana ọ ya uru ndị nze. Were ntị onye Igbo ka anyị tụọ ya ka ngwugwu. Obodo obodo ọbụla adịghị mma, obodo ọbụla eze abụọ la-achị, ị bụrụ onye Igbo ị kwesịrị ịma na udo a na-adị n'obodo ahụ. O ji ọfọ lekwu abụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị n'ime Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma na mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ma obodo unu adịghị mma, ọ wụdịghị onye na-achị achị, maka onye a na-achị achị ọkwa ọha na eze ikwu na ibe zukọtara wepụta ya, onye a ga-evukwa ewu ndị ewepụtara ya. Ị bụrụ onye eze n'ala Igbo, ihe bịara wụ ele gị anya na ha ahụ otu ndị Igbo si ebi ndụ. Ihe bịara wụ ize Igbo. Ọ wụ na onye ndị abịa chi mata olee otu onye Igbo si ebi ndụ, ọ hụ onye eze, ọ hụla onye Igbo. Ọkwa polygamy mekwere onye eze hiwezie na họteelụ ebe ọla eze okwoloka 1 plus 1. Onye eze akpọrọzie nke o kwesịrị idetekwe hizie na họteelụ were ozi ofu obodo. Obodo adịghị mma, ọkwa ụmụnna o nwere ndị na-eji erite ihe agala court case, agakwala polisi, o nwere ndị jikwela aṅụtụkwe nwa bịa. Anyị ga-eweta udo n'ala Igbo site n'ụlọ anyị ka ọ dịrị Igbo la ma ọ ga-adịrị Igbo la ma. Ojiọfọ kelere Igbo. Unu were ma ndị eze ma ọzọ ndị ezigbo mmadụ mee ya. Ọ bụrụ na ezigbo mmadụ nọ n'obodo dịka nze na ọzọ, a ga-eweta onye ma ihe ga-achị obodo ka ọ dịrị Igbo la ma ọ ga-adịrị Igbo la ma. Ojiọfọ kelere Igbo. A sị m eke keta ife ọma wo Igbo mma mma nụ wo.